Ndewo, no, and welcome to your weekly sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from week 5. This week's Igbo Daily Drops, all in one place. Our mission is simple: to raise 10,000 next-generation Igbo speakers. And every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ana m eme ihe. I am doing something. Repeat after me. Ana m eme ihe. Ana m eme ihe. Ana m eme ihe. Number 2. Ana m arụ ọrụ. I am working. Repeat after me. Ana m arụ ọrụ. Ana m arụ ọrụ. Ana m arụ ọrụ. Number 3. Ana m eche gị. I am waiting for you. Repeat after me. Ana m eche gị. Ana m eche gị. Ana m eche gị. Number 4. Ana m ala ụlọ. I am going home. Repeat after me. Ana m ala ụlọ. Ana m ala ụlọ. Ana m ala ụlọ. Number 5. Ana m abanye ụgbọelu ugbua. I am entering a plane right now. Repeat after me. Ana m abanye ụgbọelu ugbua. Ana m abanye ụgbọelu ugbua. Ana m abanye ụgbọelu ugbua. Number 6. Ana m agba ọsọ. I am running. Repeat after me. Ana m agba ọsọ. Ana m agba ọsọ. Ana m agba ọsọ. Number 7. Ana m aza ụlọ. I am sweeping the house. Repeat after me. Ana m aza ụlọ. Ana m aza ụlọ. Ana m aza ụlọ. Number 8. Ana m esi nri. I am cooking. Repeat after me. Ana m esi nri. Ana m esi nri. Ana m esi nri. Number 9. Ana m asa efere. I am washing plates. Repeat after me. Ana m asa efere. Ana m asa efere.
Ana m asa efere. Number 10. Ana m ezu ike. I am resting. Repeat after me. Ana m ezu ike. Ana m ezu ike. Ana m ezu ike. Number 11. Ana m eku ume. I am breathing. Repeat after me. Ana m eku ume. Ana m eku ume. Ana m eku ume. Number 12. Ana m eche echiche. I am thinking. Repeat after me. Ana m eche echiche. Ana m eche echiche. Ana m eche echiche. Number 13. Kedu ihe ị na-eme? What are you doing? Repeat after me. Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? Number 14. Ị na-amụ Igbo? Are you learning Igbo? Repeat after me. Ị na-amụ Igbo? Ị na-amụ Igbo? Ị na-amụ Igbo? Number 15. Gịnị ka ọ na-eme? What is she or he doing? Repeat after me. Gịnị ka ọ na-eme? Gịnị ka ọ na-eme? Gịnị ka ọ na-eme? And that's a wrap for this week. 15 sentences from week 5. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbanow.com. Abụ nwanne gị nwanyị, Yvonne Chioma Mbanefo. I am your sister, Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.